maka na ibido n'oge wee gbaba mbọ oge ị ga-eri ibe eji mmadụ eme iribe eribenụ ụmụ Naịjirịa na-ewe n'iwe egbo ụmụ Naịjirịa na-ewe n'iwe n'elu ụwa nwanne m na-ewe n'iwe n'elu ụwa onye yobe ji ya n'ụwa nwanne m ịmarụ n'ụwa ga-adịrị ya mma onye yobe ji ya n'ụwa nwanne m ịmarụ n'ụwa ga-adịrị ya mma nkọrị iji ụwa m n'ụwa ezi ohi bebe arịrị nwanne m nkọrị iji ụwa m n'ụwa ezi ohi bebe arịrị nwanne m asị gị solu n'oge Chukwu oge Chineke ka mụ ji biri ibe njezi n'oge ji amaga n'ụwa ụmụnne m ibe njezi n'oge ji amaga n'ụwa ụmụnne m o nwere mgbe ibe na-esiri m ike amarọ m ibe m ga-eme o nwere mgbe ibe na-esiri m ike amarọ m ibe m ga-eme arụgo m ọrụ oyibo nwanne m ọrụ oyibo nwere isi ma ncha ibe ji pụtara ọrụ oyibo ọ rụrụ obu ụbọchị nwanne m agbameku n'ime obodo anyị ụmụnne m ka m tụzie n'ụtụ ụmụnna enwere m ike ịtụrụ ụtụ ụmụnna ezi oyi nlesi anya nwa m wee bụ n'ọrụ oyibo bụrụ akara aka m mbịazi n'ọrụ oyibo pụta wee gaba ọbụ ozizi obube ji mba nwanne m iji ụwa onye ka ọ dịrị mmanụ n'ebe onye ka ọ dịrị mmanụ n'akwa ebughịre m dị mba nwanne m ana m enweta ego nwanne m mana ibe na-enyezi m nsogbu n'ụwa mbụzi ezi mbụ na-egbu m mgbu ezi oyi mbebe akwa mkpọba ọlụza gere ụwa niile chimọbụ ka isi mmemme ebe ọ bụ na nne m mụrụ mụba m oke Chukwu n'ụwa nwanne m azọrụ nketa oke n'obi Chukwu kpọzie ji m ochi ma za m nwanne m olụlọ bụ obodo ime onye ọma olùsàkọ́ mọ́ sí mú ní bẹ́gẹ̀ mẹ́nu wà bẹ́kúnú olùsàkọ́ mọ́ sí mú ní bẹ́gẹ̀ mẹ́nu wà bẹ́kúnú ọbẹ̀ mẹ́rẹ́ mọ́ bu akamu wẹ̀rẹ̀ kù tíyẹ̀ ya ẹ̀sọ́ ìmú búrú bọ́mú náà ga ní ma bíà náà wú òkú ó nwanne m kwenji ló di bẹ́ gbọ́ nwanne m ka m bịazi wee bụzi ibe nụ nye ka nji lejere enyi ụwa nwanne m wee bụ na ibe ọ bụ na-eme n'ụwa biko ezi ohi na ọ bụ oge Chukwu nye ka nji tizi egwu m jiri wee si n'oge Chukwu na ọ dị mma oge chi dị mma Naịjirịa oge chi dị mma Afrịka oge chi dị mma ọkọ̀ sì mẹ́ nwayọ̀ nwayọ̀ ọkọ̀ sì mẹ́ aga m agaba n'iru ebe mmadụ ga-echukwu amaga ebe mmadụ ga-echukwu amaga ogini ka mụ na-anara azụ aga m ejezi ngwọba ọgwụ na ọ ga-adị njọ aga m ejezi zụba ọgbọnọ ọ ga-adị njọ ebe mmanụ ga-echukwu amaga ogini ka mụ na-anara azụ
ibe Chineke n'ụwa feta ibe dị mma banyị o anyị eze nwere onye ọsọ nsọ ụmụ Naijiria anyị eze nwere onye ọsọ nsọ ọkwa onye mmezi ibe dị mma n'ụwa nwanne m onye ga-edari anyị eze ọkwa onye mmezi ibe dị mma n'ụwa nwanne m onye ga-eto anyị eze o ibe anyị Ogechi dị mma Afrịka Ogechi dị mma Naijiria Ogechi dị mma Ogechi dị mma aga m agbazi ụmụ ụbọchị okwu gaba were ụmụ d'ibe aga m agwa ụmụ ụbọchị okwu gaba were uwe mụ d'ibe ada dị mma bụrụ ịnanya n'ụwa ịnanya na pọmpụ ị na-agba ọ bụrụ na ibesiere ike data ada dị mma chọrọ onye dị ya mma nye ga njidezi anya n'ụwa si na omerụ nwaanyị na omere ukwu nkụ enyi nwaanyị bụ ukwu nkụ nwanne m onye o nyere n'ụwa zoro izi ya emere elu wee maa na nwanne m ezi oyi m na Ogechi dị mma Ogechi legide m ji aga m agbakwa ụmụ ụbọchị okwu gaba were ụmụ d'ibe aga m agwa ụmụ ụbọchị okwu gaba were uwe mụ d'ibe ada dị mma bụrụ ịnanya n'ụwa ịnanya na pọmpụ ị na-agba ọ bụrụ na ibesiere ike data ada dị mma chọrọ onye dị ya mma nye ga njidezi anya n'ụwa si na omerụ nwaanyị na omere okwu nkụ enyi nwaanyị bụ okwu nkụ nwanne m onye o nyere n'ụwa zoro isi ya eze onye mere Ogechi dị mma Ogechi dị mma ibe eji kwuo ya bụ ogburu Ogechi dị mma o nwere onwe Naijiria na dị na mma n'elu ụwa nwanne m Ogechi dị mma o nwere onwe Naijiria na dị na mma n'elu ụwa nwanne m n'elu ụwa ka m gwa ya gwa ada dị mma bụrụ ịnanya n'ụwa ịnanya na pọmpụ ị na-agba ibesiere ike data nwere m ada dị mma chọrọ onye dị ya mma ibe njikwa ya bụ okpuru maka mụ na ebezi ọ bụ na ịkpọrọ nwada wee rute ebe a na-akwụ isi ego agwọta isi ego data ụnọ na bọọlụ atasị isi ego agwọta isi ego data ụnụ na bọ wee tasị isi ego olu nwanne echi ụnụ abịa agwọta isi ego echi ụnụ ata olu nwanne echibi jiri ego ịgbadadị maka ụnụ jebe ifenu adadị mmasị ihe na alụ adịrọ ya ọ bụ ya mere m ji nesi anya nwa m gosi na ome nwaanyị mere okwu nkụnụ enyi nwaanyị bụ ukwu nkụ inugo onye o nyere n'ụwa zoro isi ya eze onye mabụ ka enu siri dị ọha ọha Ogechi dị mma Ogechi dị mma Ogechi dị mma Ogechi dị mma asị na mbido akwa na-abịa arụrụ mana abịa banye abanye ọ dabasịa onye mmemme nne n'ụwa nwanne m ojenu ga-edanụ mma nwanne m imebe jọ nwanne ịmanụ na njọ ga-agbọzi ilu o mere ọrụ ya manụ ọ dị na nwata wee bido aka nye gị Jizọs bịanyere ibe n'ilu obere nwa ọ ga-adịrị mma ebe isi na mụ ga-adị mma n'elu ụwa ọganiru nke ya ọ ga-abụ osimiri ịma na osimiri ada ntanta onye ka mmụ na-abụ obodo Joseph Ikechukwu iwe gbuo President Josiyo ka na-akpọ ezi nwa bọrụ ọgbagba ugwu Igbo oge isi bịa ezi nwa bọrụ ọgbagba ugwu Igbo oge isi bịa isi mụ jibe egwu mụ na-eti n'ụwa na gị ga-enyere m aka Joseph Ikechukwu ezi nwa egwu n'ịdị m mma President Josiyo ka na-akpọ oyimoyo Chief Ikechukwu iwe bụ Chief Agbaje 1 ọba ukwu onye ọma Agbaje zoghị m onye ọma Agbaje zoghị m onye ọma ga-adịrị mma n'ụwa Agbaje zoghị m onye ọma ga-adịrị mma n'ụwa ezoghị na ọ ga-adịrị mma ezoghị na ọ ga-adịrị mma ebe isi na mụ ga-adị mma nwanne m ọganiru nke ya ọ ga-abụ
osimiri ezoghị m onye ọ ga-adịrị m. Chief Bobby Nnọdị, Chairman Ashnod Limited, Ezinwa isi Amaeze Obi bụ eze nna wee bịa in Imo State, Owere. Chief Bobby Nnọdị nwanne m, obere nwa ọ ga-adịrị mma, adịghị tụlugo n'ọdịlo bejarụ anyị ga-eje. Onye ọma Bobby Nnọdị, onye ọma Bobby Nnọdị, Chairman Ashnod gị ka m na-akpọ. Enele Chayoma n'ụwa onye ọ ga-adịrị mma. Chayoma Transport Nigeria Limited odogwunu osisi pụrụ ibe bụ ụgbọ ezoghị na ọ ga-adịrị mma. Ọnwụ bụ na ya oyi m onye Ogechi dị mma, Ogechi dị mma. Chief Ogechi dị mma. Ike Kisele Ozumba, Managing Director FA Ike and Sons Nigeria Limited. Ike Kisele onye ọma n'ụwa ezoghị m ọ ga-adịrị mma. Ike Kisele onye ọma ezoghị m onye ọ ga-adịrị mma. Ezi nwa bọsị izu ọgụ bịa. Ogbuebi ogbu ọkara ọla onye m onye ọma. Ogbuebi ogbu ọkara ọla onye m onye ọma. Ogbuebi ogbu ọkara ọla Kisili ezoghị m. Kisili Ike Kisili Ozumba, Managing Director ka m na-akpọ n'onye ọma. FA Ike and Sons Nigeria Limited nwa m. Ele ya Ogbuebi ogbu ọkara ọla n'izu ọgụnụ n'izu ọgụ onye ọma. Nwa Dr. Aladin n'obodo Ike Kisili Kisili n'ịga dị nwanne m, ọnwa ebuna ya ka m na-ebenụ. Ọnwa ebuna Kisili n'ụwa ga na-ebe. Ezoghị m onye ọ ga-adịrị mma n'ịdị ụsọ. Ana m agbọdụrụ nwa ga-adịrị mma nụ onye ọma nọ niile m mma. Ifeanyi Chimone n'ụwa, Ifeanyi Chimo oyimọma n'isobiri. Asị m ga-eji gwa oge Chukwu aga n'oge Chineke ka m ji biri. Ifeanyi Chukwu nwa bụ Ifeanyi Chukwu nwa bụ Selemo gị ka m na-akpọ. Selemo International Nigeria Limited. Lord Aska Mohammed oke nwa ezi nwa sọzọ obodo ejere nwa bụ n'ọzọ obodo. Aga m akwụsị onye dị mmanụ osisi pụrụ ibe bụ ụgbọrụ. Aga m anụbọ ka ihe jere ogiri ka jezie n'ugbo eze anyị ji birio, eze anyị ji birio n'ili ụsọ. Chibuja na ọnwụ ka eze dị ọla mmanụ ọkiji odogwu. Ọnwa ebuna ya ka mụ na-efe onye ọma eze dị ọla mma odogwu. Onye ọma jakọta na-ekene yo, ana m eme ka anyị bụ nwanne nụ, ana m eme ka ị mata nụ mụ na ile abụ na anyị bụ nwanne. Eze dị ọla mma onye ọma ọbịbị merụ n'ọkịja niile nya mere ji wee jibe ya ejiji. Abịazie n'ọkịja wee nete anya wee fụ na ibi na-eme n'ụwa na ọdị anyị mma. Ọ bụ ya ga-eji wee tụka kọnụ n'elu nwa chibe ya eze dị ọla mma. Eze dị ọla mma ihe wo n'ọzọ biri. Eze dị ọla mma na-ele mma. Ogechi dị mma. Ụmụ ibe Ogechi dị mma. Ogechi dị mma. Africa n'Ogechi gwa magana. Ogechi dị mma. Umeagụ iwe anyị obodo m. Ogechi dị mma. Umeagụ ihe ego imo onye ọ ga-adịrị mma. Demba gị si ka m na-agba. Ogologo ga-adịrị m eze. Ọnwụ egwu na ya Ogechi na-ego. Ogechi dị mma. Anyị bụ anya Ogechi dị mma. Ogechi dị mma. Anyị Ogechi dị mma. Ogechi dị mma.
eji ebie n'ụwa anyị nọ n'ime ya mana ọ bụrụ na ị nwere ọdịdị ezi ọyị o nwere ebe iji azụ aga maka na ndidi ga-eji ebi ụwa Aga me que desde full no ya no. Dozi
company odogwu anya baba dozi group of company nwoke mma ezi nwa afọ n'izu ọgị ya jere ogiri wee bịa onye ọma dozi odogwu onye ọma dozi odogwu akụdowa na ọbọ gị ya na-ede m mma akụdowa na ọbọ gị ya na-ede m asị gị were ndidi gaba onye ọma dozi ọ bụrụ iwere ndidi gaba ego ọkwado iwere ndidi onye gị ga-eji wee dịrị ya mma dozi akụdo anyị nwere dozi gazo anyị nwere dozi plastik shia anyị nwere dozi opet nwanne m anyị nwere dozi ocheri igwe n'olu ibe dozi na-emere n'ụwa n'olili akụdo onye ọma akụdo bụ ọka iji odogwu eji nwachukwu dozienu onye ọma remọdụ olili mmanụ Chief Raymond Oneno Wanenu ezi nwanne akụdo n'ọkịja n'ibodogwu Raymond akụ nwanne onye ọrụ adịrị mma ọnwa bụ na ya n'ụwa bibe mụ n'ebe akụ nwanne na ije jebi n'eje n'ige chi ya zọ maka ọ bụrụ oge chukwu kwuru oke na jejenụ ka ngwa ya onye ga-aga nka Oneno akụnwanne igwe Oneno Raymond Chukwudozie ND Dozie Group of Company Nigeria Limited Patrick onwenye onye onwenye n'ịdị ụtọ Patrick onwenye n'ụwa n'ịdị mma ogene gị izizi n'ọkịja chọrọ ogiri ogene gị izizi n'ọkịja chọrọ ogiri onye ogene n'ịdị mma Patrick nwenyere nne mụrụ iji nwa n'ụwa onwe gburu ya n'ụwa onye ọma Patrick nwenye odogwu ezoghị m n'ịdị mma Patrick nwenye oniri mmanụ asị gị welu ndidi gabanụ onye welu ndidi ọ na-erewa n'ibe ga-adị mma Chifu Titus Oyi ga-apụta nwa ego ọma abụọ ka idodowuru ndị Igbo n'ịdị ngọzi Titus Oyi ga-apụta nwa n'ịdị m mma ezi nwa bụ n'isi ọkịja chara ogiri iwe bịa onye ọma Titus odogwunu ezo imo n'ịdị mma ana m ebe ọzọ onye ozi iwe biri nwanne m mmadụ ga-eji aka n'ụwa nwanne m Joseph n'ịdị mmanụ onye ọma Joseph n'ụwa n'izu iwe biri ele ya tọ dị na nwe m akụ n'ụmụ ọkwọ ele ya tọ dị na nwe m akụ n'ụmụ ọkwọ adịghị gaba n'iru nwa m obelu nwa ga-adịrị mma ajebụzie ndị m ji biri ezo imo n'ịdị m ụsọ ele ya so n'ịdị ụsọ aga m akpọga ele ya si nwa ọchọ onye ọmanụ ele ya si nwa ọcha n'ụwa n'ịdị mma eze bụ n'ebe ọwa na ọka mụ na abọ eze bụ n'ebe ọ bụ ihe odumeze n'ụwa bibe mụ na-ekwuru ihe odumeze nke dị n'ike dịrị m osedo eze bụ n'abọ n'ịdị mma ọgọgọrọ ụbọchị okozizi eze bụ n'abọ n'ịdị mma ọgọgọrọ ụbọchị okozizi ezoghị m n'ịdị mma ana m agbazi Obinna odogwunu Obinna ede ọbọzụ bụrụ n'ụwa n'ịdị m mma ka nje fọdụrụ bisi eze nwa n'ụwa n'ịdị m ụtọ
of Umbise. Watching a mellow of Umbise. Director Rakotes International Limited. Eze oyi na ọbụ oge Chukwu. Ya ka ndị chizi egwu
ụmụ jiri wee si n'oge Chukwu na ọ dị mma. Ifeanyị Ogechi dị mma. Nigeria Ogechi dị mma. Africa Ogechi dị mma. Asị na oji nwa ya na-emerụ alụnụ. Maka na ibido n'oge wee gbaba mbọ, oge ị ga-eri ibe eji mmadụ eme.